Asị na onye a na-ekwu maka ya nwere ihe ọ na-eme. Nke a ka m ji anabata unu na akụkọ iri gbara elu na isi mbido TV. Na nke iri, okwu gbasara Obi Kubana ka bụkwa nke na-akwụwụrụwụrụ n'igwe soshal midia niile, dịka ya bụ nwa amadi pụtara n'igwe soshal midia kwuo na tupu ya ezute nwunye ya o bi n'otu ọnụ ụlọ. Mgbe ya na nwunye ya lụrụ, ha bi n'otu ọnụ ụlọ tupu ha akwaga n'ọnụ ụlọ atọ. Nke a na-egosi na enweghị onye ego sọnsọ na ndụ a. I met my wife when I was living in a one room hospital zone 4 we say in Abuja. You understand? So it wasn't about the money, but we were happy. I married her when I was living in a 3-bedroom flat in Gariki. We had our 2 children there. We were happy. Na nke itoolu, ome ihe ejije ama ọfụma n'obodo anyị bụ Nigeria bụ Tonto Dike ka otu nwaanyị na-ebo ya ebubo maka iduhie ụmụ nwaanyị ndị ọzọ, dịka agbamakwụkwọ ya na Churchill bịara na ngwụcha. Mgbe ahụ gara n'ihu na-eduhie ụmụ nwaanyị ndị ọzọ, ebe ọ chọtakwala otu nwoke bụkwa nke ga-elekọta ya na nwa ya anya. Na nke asatọ, onye bụ Davido logistic manager bụ Israel DMW apụtala okwu gbasara mmekọrịta na-aga n'etiti Davido na Chioma, dịka otu onye ga-ajụ ya ajụjụ ma o chere na ha abụọ ga-alaghachita ọzọ. Ọ sị na nlaghachita Davido na Chioma dịkwa n'aka Chineke. Na nke asaa, onye nọbụ n'ụlọ Big Brother Naija bụ Nengi Rebecca ka otu onye na-ebo ebubo si na ọ bụ otu nwoke bụ onye goro ya ụgbọala n'ụlọ. Ya bụ ozi bụ nke na-efegharị n'igwe ọlọrọ ọhụrụ dị iche iche kpọrọ otu nwoke aha ya bụ Michael Diongoli si na ọ bụ yawa bụ onye zoro ya ụlọ na ụgbọala, na ha abụọ na-ayị kemgbe ebidoro Pepe Dem Gang Edition na Big Brother. Na nke isii, ọtụtụ ndị mmadụ bụ ndị merụrụ ahụ dịka egburu ndị uwe ojii 6 na Enugu steeti, dịka ha na ndị oji egbe kwakọrịta mgbọ na police checkpoint nke dị na Amodu, Obago, Amechi nke dị na Enugu South Local Government Area na Enugu steeti. Dịka ha kwakọrịta mgbọ, ekwuru na ọtụtụ ndị mmadụ bụ ndị merụrụ ahụ dịka ha na-agba ọsọ ndụ ha. Ekwuru na ya bụ nkwakọrịta nke mgbọ bidoro na elekere 5 bụ nke kwụsịkwara na elekere 7 nke abalị Wednesday. Na nke ise, ome ihe ejije ama ọfụma n'obodo anyị bụ Nigeria bụ Ivan Okoro Nwada apụtala okwu na soshal midia na ewere ndị na-achọ ndụ ya maka otu ihe ejije nke o mepụtara. Ya bụ Nwada bụ onye wepụtara ihe onyonyo a site n'igwe Instagram. My life is in danger. I need you guys. Where are my Nollywood people? Where are my fellow Nigerians? I don't want to die. They want to kill me. I need your help. Not when I will die tomorrow and I will see my posters everywhere. Na nke anọ, otu onye n'ime ndị APC bụ All Progressive Congress bụ Mr. Osita Okechukwu ekwuola okwu gbasara aka chịburu Lagos steeti bụ Asiwaju Ahmed Bola Tinubu dịka onye ga-anọchi anya President Muhammadu Buhari mgbe a ga-eme ntuliaka n'afọ 2023. Na nke atọ, dịka a na-eme njikere maka African Cup of Nations, ọ rubeghị otu ọnwa agbatukwuru oge a ga-eji họrọ otu a ga-esi gbaa ya bụ akụmakụ bọọlụ nke African Cup of Nations bụ nke akpọrọ draw n'okwu bekee. Ekwuru na a gaburu imebi ya na abalị 25 nke ọnwa Jude, mana agbatịrị ya bụzi nke a ga-eme na Cameroon na Yaounde n'abalị 15 nke ọnwa Ọgọst. Ya bụ African Cup of Nations ga-ekpere ọkụ n'oge na-adịghị anya. Na nke abụọ, Tokyo Olympics amalitela dịka ọtụtụ ndị mmadụ emere nyocha achọpụta na ewere ndị bụ ọrịa COVID-19 ruru 12. Nke a bụ nke pụtara na ụbọchị Tọzdee ndị na-ahazi ya bụ Olympic kwuru na mmadụ abụọ bụ ndị achọpụtara bụ ndị so n'ime ndị ga-eso mee agbamaka. Ya bụ amamaka bụ nke a chọrọ ime, wee kwuo na mmadụ abụọ ọzọ kwa ndị ga-eso elekọta ndị ahụ anya bụkwa ndị butere ya bụ ọrịa COVID-19. Kemgbe onye nwe ụlọ ụka nke Living Faith Church Worldwide ama dịka Winners Chapel bụ Bishop David Oyedepo apụtala kwuo okwu maka ndị na-arụ aka na-ekwu ọtụtụ okwu dị iche iche n'igwe ọlọrọ ọhụrụ maka ịchụ ndị ụkọchukwu 40. Ọ pụtara n'igwe onyonyo si na ndị a enweghị mkpụrụ ha na-amịta. Unu ekwughị okwu mgbe e were ihe ruru 7,000 n'ọrụ mgbe a chụziri ndị na-enweghị mkpụrụ ha na-amịta ebe niile akwụwa gburugburu. It is a go and bring the rich. People are confused about our ministry. I mean, and like some fellow said,
they are not bringing income. That's why they ask them to go. We ask you to go because you're unfruitful. Unfruitful, blatant failure. You know, doing what there? We have no patience with failure here. Amen. Now, when we employ 7,000 people at a time, social media was dead. Dead. We have more employees in this organization than most of the states. No one is owed a dime salary, and we don't borrow, we don't beg, ask our bank whether we take overdraft. We are covenant bond people. Ebe a ka anyị ga-apịachi ya n'akụkọ iri gbara elu na isi mbido TV ma soro anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Instagram, Facebook nakwa ndị ọzọ. Chetakwa, oji ngaji eri echefula onye ji aka.